ndewonu ndị be anyị. O wutere nne na onwe ndị je interview daa ịghọtago mbụ na UK fa na-achọ ịbịa ọlụ NHS. ịma na NHS bụ biggest job sponsorship kịta a napụchara ya ọkọtọ mmadụ wee nyezie nyeso ndụ NHS ịchọta ọlụ ijee na NHS Plus fa na-enye sponsorship na efu ma ọ bụgodị kapịnta, mesin, construction, ihe niile fa na-enye ọ bụrụ sọsọ ọrụ ụlọ ọgwụ maọbụ clinical job ka fa na-enweta maọbụ care job na NHS Plus. jee na NHS Plus ilu irejista ibrowse ba itinyelu fa CV ịchọba ọrụ na fa na-enye gịnị sponsorship ifugie. So onwe ndị nweta ọrụ talida ofu nweta ọrụ ndị ụfọdụ na-akwụ mmadụ ụgwọ facha ọrụ fọlụ achọtazi ọrụ ọbụzialụ job interview ga-abụzi ihe aghara adị mma ịghọtago. ị na-eje interview ihe ọbụla ajụ oge kpam ọ bụrụ yes no ịza yes, ọ bụrụ no ịza no. asị gị kedu afa skuulu ị nweta ikpọ afịa. ụfọdụ amara skuulu fa nweta, ụfọdụ amara type of visa fa nweta, ọ bụ business visa, ọ bụ visiting visa, ọ bụ study visa, of work visa. duto na mmadụ na-emeli fa. ọ bụrụ ejenti na-emeli gị nya kochie gị ihe niile. so ijekwere na job interview nụ ịza ihe gaskiya ajụrụ gị ịza anya imechi ọnụ itinye na iwepụ ị na-etinye bụ unnecessary things ajụrụ gị maka itinyere enyi ị ya adakwa ịdada okwu ịghọta gị ịdada okwu esi na ya bọchapụta mọ asị gị kedu skuulu gị gbaa afịa, kedu ụgwọ akwụkwọ, kedu simesta a na-eji ime, kedu nke ikwu onye nke ọbụla ajụ kpọm gaskiya imechi ọnụ kpọm gaskiya. ọ bụrụ isi njeluo ngwụchacha mme ya nabakwa jee welie dezibe be anyị welie nweta ọrụ be anyị maọbụ mma anọ mba ajụrụ gị nke ahụ zaa nke ajụ gị ịghọtago. zaa nnọọ nke ajụ gị nke ọbụla ajụ gị zaa ọnọdụ ka adụrụ ọkwa ịma you know what I mean. ije adụrụ ihe ọbụla ajụ gị kpameze anya yara etinye yara ewepụ. ọ bụrụ yes zaa yes, ọ bụrụ no zaa no imechikwa ọnụ ichekwala ajụjụ ọzọ. and ilukwe ihe akwado ọfụma do ụra ịma gị dres ya smart. ọ bụrụ na ị ga-edres kwa oke gojos ka onye na-eje ụka ma ọ pati mba ihe dres ịmara smart and ị na-amụli ị na-smile idebe iru amụ ịghọtago. ma ọ bụ ọkwa na ị ga-eje na-amụ ha kpa ịmago mụ ga-amụ oke mba ihere eje na-amụ ga-amụ oke mana ịmara ismile kwa imechikwe ịghọtago. onye ahụ ka esi eme wee nweta job interview visa interview. mana ije na-aza ihe ajụrụ gị ị na-ebutela onwe gị ka ajụọ gị mụ ịghọtago maọbụ ịda ada ịghọtago. so ịza na ihe ajụrụ gị itinye na iwepụrụ jos zaa ihe ajụrụ gị sọsọ ihe ajụ gị ka ị ga-azụ imechi ọnụ ichekweli nya idres ya ọfụma idebe iru amụ ibolu na too much and imene ka idu too excited nya ime nnọọ nọma ị na-eme onye ọma ịghọtago. ime onye ọma ịmago ọbịa ka iji ga-enweta job interview maka o wute mri nne na atala afụ nwetachelu ndị mmadụ ọrụ wee dazie job interview. and ịma na ụfọdụ nwa akwọ na-azụ amara na ije dị ofu nwanne gị na-emeli gị ị na-emezi enyi ha ịmago ịbịazi ịda ịmazi ụdị visa. o nwekwe nke wutekwe m nwanne mmadụ mechieli ya ọmadụ ụdị visa o nwetalie jos ọ na-abịa. ọ bụkwa na ị na-eyi ụzụ ejenti ịjụọ ndị ejenti ga ajụjụ jụọ ofe ọfụma nke esi apụta n'airport onwe ka egwu si dagharịa ka ihe ị ga-eme ekochiche gị tupu ị bịaba. so ndị ọcha believe kwere na coaching fa believe na coaching maka ịbịakwa final year ebidokwere ene ama na ịnọgo final year ebido coach be gị job interview likely question na eke asị gị ajụ ya na eke isi gị azụ ya ka ị wee pass ya. ọ bịa ka m ji eweteli elu ka anyị na-echekwa na mgbe nke Germany machọrọ anyị ga-apịakwa wee tụnye enyi ọ ya afịọ ma kpokwa egbu and eji m n'aka na unu ga-alaiki ya, unu ga-enwetakwa elele dị na ya. ọ bụrụ na ihe na-amasị gị tinye aka n'akara efu n'anya ma kọmentị kwa kesịrị tag ya ndị mmadụ ka emesịa.